Ọ dị n'ofu mbọsị o nwere obere nwata nwaanyị akpọrọ Chinelo. Nne mụtara Chinelo anwụgo kemgbe. Nke a mere ka nna mụtara Chinelo wee nụọ nwaanyị ọzọ nke mụtara ya ụmụ abụọ. Ofu mbọsị nna mụtara Chinelo gara ọrụ mana ọ nachitekwara ọzọ. Nke a mere ka Chinelo nọdụ n'aka nwunye nna ya na ụmụ abụọ nke ọ mụtara. O mere ka Chinelo na-arụzi ọrụ niile dị n'ụlọ. Chinelo, ọ na-amara na chefugo binye ọtụtụ nne ụtụtụ anyị. Biko nne, ewekwana iwe, ana m ebute ya ozugbo. Ozugbo Chinelo na-ebute nri ụtụtụ ahụ, nwunye nna ya na ụmụ abụọ ahụ bidoro eriwe ya. Chinelo butekwara nri nke nye nwa ya ga-eri. Ka ọ na-amalite ka o rie nri ka nwa nwunye nna ya kwapụrụ efere nke o ji eri nri. Gịnị bụ ife a? Nne nke ajọka. Achọkwara m ikwu ya kịta ịkụpụtere ife a. Eziokwu, nne nke ajọka. Nne m, o nwere ife ị nwere ike ikwu n'ife a. Chinelo, ọkụ ị chọrọ ka ị kpochapụ anyị? Kedu ụdị